Uhuruchi ọma nụ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ama m na tata gaziri anyị niile ọfụma. Asị m na ndị ka nọ n'ụzọ, ndị ka na-achọ ife a ga-ere, Chukwu ụmụ Igbo nọ elufa. Asị m na ife anyị na-eme na ọ ga na-agazi, si na mmụọ ọbụla ma mmadụ ọbụla chụbara anyị, onye bụ mmadụ chụba anyị ka ọ daa, mmụọ chụba anyị, anyị gbapụ aja ka onye anyị efe n'ụzọ, si na ya dị ka echi, maka na echi ada agwụ agwụ. Ise ụmụ Igbo, abịakwa m tata si nnọọ ka m bịa tata ka katabori ka anyị tụgharịa uche na ihe na-eme na ebe anyị bụ ụmụ Igbo nọ. Gịnị bụ ihe ahụ nji maka ya wee bịa? Ihe nji maka ya wee bịa bụ maka na ọtụtụ ndị Igbo have lost their true identity. Ọtụtụ ndị Igbo have lost their roots, their original roots. Ọtụtụ ndị Igbo are no longer in terms with their heritage. Gịnị bụ ife m bịara ikwu maka ya? The main thing m ji maka ya wee bịa bụ na o nwere ife na-abụ ọ na-eme mgbe ụfọdụ, ọ na-ezi m alịlị. Ọ na-ezi m alịlị in the sense that na from ka nwata nwoke ma nwa agbọghọ rugo 30 years ma 25 years enwero lineage ọ ya akpọ nwa afa ha. Ọ dịkwa na even ma n'ime anyị nwa bụ ndị na-eme ọdịnala, ka m gwa gị, a lot of ndị na-apara edo onwe ha azụ eze nwoke na eze nwaanyị amarọ lineage ha. Na-agwa gị the truth. That's your lineage. That is where your ebe aka your roots dị. Na ịbụ onye Igbo is from that your lineage. And I want to ask, ọ bụ na mmadụ na-apọ libations to his or her ancestors, kedu ndị na-akpọdụ? If you don't know your lineage, kedu ndị na-akpọ? Okay, o mechisi St. Paul ya bịa tụọ nzu, St. Peter bịa tụọ nzu, ichefuo na enwe St. Okeke dị na ngwurube nna gị ahụ. Ka m gwa gị eziokwu, nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị chọọ practice pure ọdịnala Igbo undiluted, o nwere ife ikwesị ịma. You must ask questions. You must ask questions because a lot of things are to go abandoned for a very long time. You have to. Some people, amara fa nna mụtalụ nnafa. The only person ha ga-ama afa ha bụ afa their direct father. Amara afa nna mụtalụ nna ha. Amara afa nna mụtalụ nna nna ha. Some people ama mkpọnwụ their generation, their previous generation to their fifth ancestor. Enwere ike imenwe. I'm talking of na benna onye anwa. How do you pour libations to them? Ịmara na mgbe ahụ iji ọjị n'aka na ị ga na-akpọ Okeke nna m bịa kpa nzu ọ bịa ta ọjị, Okafọ nna nna m, Okonkwo nna m tara nna nna m, ụta ka ị ga na-akpọ ha one by one. Ọ bụrụ na isi na ịchọrọ ịnachite azụ n'ọdịnala Igbo, maka na ife ya aghọta bụ and ụta ka ị ga-esi wee malụ alisi ọbụgodo na ịmarọ nwunye ndị ahụ nọ, ị kwesịrị ịma the name of nwaanyị mụtalụ nna gị. Maka gịnị? Ụfọdụ ihe a bụ ihe ọ na-abụ ime sometimes. Inner entities of powers, mmụọ dị gị nsogodi kwesịrị ịkụta ka gị na ha dị mma. You don't know them. Mechisi na ịlụrụ ọrụ n'ọgarụ. Nke na-agba m anya mmiri karịchasịa bụ
ndị na-abụ abịa ka agbalụ ha afa, iju onye ahụ kedu afa ikwu afa, that is surname your mother. Onye ahụ sị gị ihe amaghọkwa m ka m mee call, iwe n'anya ifu na dimkpa rugoro ịnụ nwaanyị dose n'ụlọ, ma nwa agbọghọbịa rugoro ịnọ na be di, ọ sị gị na ọ mara afa ndị ikwu nne ya na-aza. Ijizikwa ndị village nke ahụ aka njọ, ọ sị gị ka o mee call. Mana ị maro na 80% of mmụọ na-eso mmadụ si n'ikwu nne ya. You don't know. Onye akpata ebe mụnwa si bịa, before nwoke anụọ gị azụ nwaanyị, ịma ife onye eme, onye ebu ụzọ wee mee gịnị, trace the character of your mother. Once the character of your mother is perfect, is good, ịmalụ na onye ahụ ọ na-abịagodu obi ga-esi ike. Eziokwu, mana ife na-agwa gị bụ ọ eziokwu na mmadụ nwere ike ịmụ nwa oyiro ya, ndị nwere ike ịmụ nwa oyiri ya n'omume, mana m na-agwa gị na 80% of attitude ụmụaka na-enwe bụ character the mothers. Jụọ ese ebe ọbụla, ụta ka ọ dị na mmụọ na-eso ha. Ị mara afa ndị ikwu nne gị, ịchụkwabe mmụọ na-eso gị be nna gị, ọfọ ije ikwu nne gị jee chụkwa mmụọ, ọfọzie ka ịkpọzie nna mụrụ nne gị ma nne mụrụ nne gị, gbuoro ha ihe ma ọ sielu ha ite, ma onye ha ọjị ma onye ha mmanya. Kedu ndị iche na mgbe ọ ya agbaji ụdọrụ gị na ọha nwa ya abịa stand ya for you? Ụta anyị na-afụ mmadụ nwere ike ịmụ nwa, ịkpọrọ that child wee jee keep with the grandmother, which is your own mother. Grandma ekwe ka onwe anything melu nwa ahụ. You dare not talk to that child anyhow. Ọ baala ya mgba ma o tie ya ife. Ụta ka o si dị na mmụọ. But if you don't pour libations, ordinary libation, ị na-aga ọfọ ụtọ ịkpọkwu ndị ahụ n'afa, ị mara na fa ga na-agba gị ụgwọ. Ị mara na mmụọ na-eso onye ahụ nwere ike ịpụta stand on your part. You don't know. Mmụọ na-eso o nwere ka ọ bụrụ nne mụtalụ nna gị, ma nne mụtalụ nne gị, ma nna mụtalụ nne gị, ma nna mụtalụ nna gị. Mmụọ dị na-eso that person abịakwuchie gị, that na ha kwesịrị partake from you. Ha so na ndị na-anụrụ gị ọgụ, ha so na ọha mmụọ gị ndị na-anụrụ gị ọgụ. And ihe mere gịnị, you neglect them because of gịnị, you don't know them and you don't want to know them. Mana abịa na saint, ị agụ ha ncha niile, gụgbuo saint nkwụsị agụ ya agụ, ị agụ ha ncha niile, ị agụ ma nke Paul, ị agụ ma Peter, ị agụ ma John, ị agụcha ha ncha niile ka ha si wee bụrụ saint nwa ha bụ. Ọ bụ ha nwa na-abụ, ha si na anyị ncha niile bụ ofu, ha na ndị Afrịka bụ ofu, ha na ndị Igbo bụ ofu. Mana onwere Okeke ọ nọ na saint, go Saint Okeke. You leave your roots, you leave your lane, and you go to another person's lane. Over accident. When you leave your lane and go to another person's lane, out total accident can natural, can we? Ọbụna isi na Igbo onye ọdịnala Igbo, ihe ọ bụ onye Igbo na-ene m anya na-ege m ntị, ịchọ onye nachite azụ na ọdịnala Igbo, nsị gị nagodu n'ụlọ, ọ bụ na o nwere eda, ọ bụ na nne gị ma nna gị ka dị ndụ, ask questions, ma goduru your lineage. No, nna m bụ John, onye mụrụ ya bụ Okeke, onye mụrụ ya bụ Ifeanyị, onye mụrụ ya bụ Ikechukwu, know them. It is very, very important in this journey. It is very, very important in this journey. Maka na ha ncha niile bụ gịnị, ọra mmụọ gị, ndị na-agbalụ gị izu na mmụọ. Mana imechala onye nke imeri ya, onye nke ahụ nwere ike na-ịpụta, ọ bụ na nna gị anwụgo, ịkpọkọ nna gị gbuoro. Ụfọdụ n'ime anyị sef, ndị nna ha nwụgoro, egbutubelu nna ha ihe for one day. For one day. Your father mụrụ gị is now late. But for one day, igbutubelu ya ihe. Or just weta ọjị si ya mpa gị nwa ka m bịara ịwala ọjị a tata.
na-ekwe ọjị a taa, na-ekwe mmanya ike nwụọ, dịrị ike na-eburu m ụzọ. Many of us adịghị eme ya. Mana ọ bụrụ ije gwọọ ọgwụ, ọ nke anyị na-agbapụ ọsọ pịam, anyị eje gwọọ ọgwụ. Mara na aja ka ọgwụ, mara na ọgwụ na-ewu isi, mara na ọgwụ ada last, mana aja na-emepe ụzọ. Ị na-achụ aja, mara amalụ na aja ọbụla ị chụrụ erejistago gị. Ịchụ aja, o rejista aja ahụ ga na-eje na fetchiri gị good luck. Ọ ya bụ gịnị? Not the very very important. Mmadụ ịma gịnị? Mmadụ ịma lineage ya n'ọdịnala Igbo a, so that this is whom we truly are, so that ọ bụrụ na isi na-anachite to your root, this your lineage will go to your root. This is where you are supposed to start from first before ikwube efe ndị ọzọ. Mgbe ị bịara malụ your lineage, at least ọ bụgodo na ị nwere ego iji egburu ndị nke ahụ ihe special for them. Ị mara na mgbe ọbụla ị na-aga ọfọ ọjị, ị na-akpọ ha n'ọnụ sọsọ, ịkpọ ha n'ọnụ inye ha oke nke ha, ha gaba. Ka mbụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Ọ bụrụ na o nwere ihe na-agbagoju gị anya gbasara ihe nkụzi taa, ma ihe na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, onye ịchọ ka agbalụ gị afa ma ọlụ ọrụ gị ọlụ, biko send yara message na my WhatsApp number na 070 373 11663 ngwa ka emesịa.